ụmụnne m ndị Igbo ndewonu. Abịa nka ịtụgharị uche n'okwu a nchọrọ ikwu dịka onye Igbo, maka ndị be anyị sị na ikwu amarọ ọ bụ ibe ga-ezi ya. Ijugo onwe gị ajụjụ, kedu ihe kpatara na diọkpara nne m enweghị ego, na diọkpara nne m ị na-anya ọ dị ka ọ naghị eme ọfụma? Ya bụ okwu a siri ike mana ọ dị mfe. Ọ bụrụ na diọkpara nne gị na-anọ ndụ, biko nwanne m, ijide kwudo ya n'ọkụ. Maka na ọ bụrụ na akọwara gị maọbụ na ọ bụrụ na emepere gị ife ndị diọkpara na-agabiga na ngwuru ezinụlọ, nwanne m, esi kata ma ị ga-abụ diọkpara n'ụwa ọzọ ị ga-abịa, ọ ka mma na eburu ọdụdụ. Maka na ndị be anyị sị na ọ bụrụ na isi awa chọọ okenye ọfụrụ oruelu nwata. Ọ bụrụ na nna nọ na ngwuru anọzighị ya, ọkwụ ndị diọkpara ka ọ na-eme gịnị? Ọ na-eche. Maka ndị Igbo si o jikwa nna n'ihi na ọ bụ diọkpara ka ọ kwụ eche. Ndị diọkpara na-eze mgbọ, ha na-ahụ mgbọ dị iche iche mana mmụọ mana mmadụ. Maka na ọ bụrụ na achọ nna ji ngwuru ezinụlọ afụrọ onye mmụọ ma bụ diọkpara ya nwa. Ọ bụrụ na diọkpara anọghị, osote diọkpara ihe ụdị ya ka o si wee dị, agbataghị ya n'ọsọ. Maka ndị na-ahapụ be nna ha na-agba ọsọ, ka ị ga-esi wee mee ka ọ dị mma ka m chọrọ ka m gwa gị dịka onye Igbo. Kaba arụ, kpọkọta ụmụnne gị ọnụ. Ọ bụrụ na ị nwere ego, kwanyelu diọkpara nne gị ugwu. Ị nwere ike na-afụ ya ọ dị ngịrịnga, mara amara na onyenwa ji ọfọ ngwuru ezinụlọ ohu. Ọ bụrụ na nna anọ, ndị nwunye a na-anụkpata na ngwuru ahụ, kwanyelụnụ diọkpara dị unu ugwu. Okwu a na-ekwu, ọtụtụ ndị mmadụ enweghị ike ịghọta ya bụ ihe. N'aka nke ịbụa, nwaada na ngwuru ahụ, nwaada nwere ọnụ okwu na be nna ya. Ịma na ụmụ nwanyị na o nwere ọtụtụ agwa ha na-akpa. Ikekwe ndị anụbata afụzie nwaada nwanne di he, bechee nọ ka ọ dị ka ọ dị. Biko mee nke a ka ọ gazie, ka ọ wee dị mma, ka ọ bụ m n'onu. Aka mbụ nwanne gị bụ Maazị Isi. Ndewonu.